Open emebe DNA test. Anyị niile nọ na social media agada anụ nwa na-eme DNA enene na ọbụrụ mpage tụrụ ime gị na-egwu egwu DNA. So many people amazazi afafa na azata so na-emuka mana ị ga-eficha ọ bụrụ tata ka ụmụ nwaanyị mebere ife. I never support any cheating wife. It's abomination. You know this na nwunye gị na-agba n'ilo ikwụsị ili ndị ọ na-esi. Spiritually that thing ga-egbu gị. It's a poisonous food. Nwaanyị di ya nwụrụ is an abomination. Nke anụnwa ga-emetụta this Indomie generation now. I will not longer be good with you, man. For this one now. Na nwaanyị di ya nwụrụ anwụ has no single right in reality. Amam na oge egwe nke ga-ele. No, you will never agree with this. And I'm not telling you to agree, oh, but I'm telling you to know because I will not force you. Nwaanyị di ya nwụrụ anwụ ị na-anụ di gị wee nwụrụ. You have no single right in reality. Magon get there will oh widow. Actually remarry. Why will you remarry? Ndị bụ nwoke na-eje ịnụ ya nọ n'ahịa. You know, a very big war. Give me a friend, be. To be a make nobody asking a jiri large. Now my lady diano. Mbaji take my quack and also goes a bawa bata. Dina lanya ya, on your basta. My weevil can no be an akija who wish you. Could only know what she allow with your hole. On your long in a way. Nangana more gamaka. Get a more namaka. That useless man in Anubia. Useless man go up on board in the Mambongalang, opposite by useless man. Get a more namaka. You have no single right. I'll say I don't name wrong one. For the facts, now look at Balon City. You have no rights in reality. You will not agree, but I'm not telling you to agree. Don't agree this one. Impossible born upon one and one, or one you get kushia. In case. If you want to argue, and you could mother, Manobel and one natural care kushia, or the man you decide, Madame and Kushia. Yes, woman and you win. I don't know mother force get kushia. One you say, I told them, or one number, one day, man, I like Romia, or man Kuchiwam, so badro. One you belong again. Young young Gana, their troop, or say I will 20 boyfriends or one your bastard. The medium way gave whoop, Macanadia Mugo. Ụmụaka niile ịmụrụ ebe ahụ bụ onye na-enwela nwoke ịmụrụ ya maka na ọ nwela nwa narọ gị ego ọkwụ unu tiwere ọgbọ mmanya. Ụmụaka niile na ịmụrụ bụ bana aza bụ onye na-anụ ya alị gị ọ bụla problem to them. You will not agree, but I'm telling you for you to know. Ụmụaka gị niile ị na-eti ebe na that is a perpetual bondage gị na-eti ebe n'ime. They will never get free from that. It's every Igbo land. Onwere ka dị gị nwa ka enu ya di. Ị bụ onye ọcha. Ndị ọcha bụ ibe na-eme ya. Ibulu omenala ndị ọcha tie na arụ anyị. Kedu mbọsị ịmara omenala ndị bụ unu? Ọsịm is not general omenala Igbo. Onye na-akọ eli Latin. Oibe ọ na-adịwa akọ eli. Unje deceive onwe unu. Ofu onye na-asị m what about the man? So you will not become a man. In your next world, bebe bele ka ịbụrụ nwoke. In your next life, bele ka ịbụrụ nwoke. Nwoke ga-anụgide nwaanyị otili ọnwụgide anwụsị abachi anọtala nwaanyị anọtala ya nwaanyị. Maybe it's your first time of hearing it. Nobody is there to teach you. I am telling you something you don't know. There's no need of argument. Agbalengase DNA si ya o DNA asi ya o onye kwuru ugwu isi nwaanyị na onye gbalụ nkwụ nwaanyị mụ nwa. Ibulu nwoke ọ bụrụ na ijeli DNA ọ wabụ na ụmụ niile ịmụrụ na ọ nwere nke ịmụ iwu achọpụ ụmụazị ya bụ you are suffering yourself. Ị na-atọ onwe gị afọ. DNA cannot prove a father of a child. Tradition says so. Traditionally, onye gbalụ nkwụ nwaanyị onye kwuru ugwu isi nwaanyị onye amụ nwa ụmụ niile nwaanyị ahụ mụtara mụ nwa na ọya adịghị ekete nwa. Ọsọsọ ya gị kwapụ ụmụazị chi nyelụ gị. Kwapụ ụmụazị ndị chi ya nyelụ gị si n'ime DNA.
o wa bụrụ na nwunye gị na ọ jere ụtụtụ ime n'ilo ụmụazị ya bụ ụmụ gị ọsị ya bụrụ na ọ bụ biologically is not a traditional thing. It's not Igbo thing. If there's something biologically in Igbo thing, by blood it's not Igbo thing, but we can spiritually jab afọ ụmụazị ya bụ agwaghị nọ nke mmụọ jee n'afọ gị da jee jụọ sọsọ ịdị ka ajụ n'afọ bụ ọmụ tụrụ ime ụmụazị afọ agba gị maọbụ gị maọbụ na ọ bụrụ gị mana ụmụazị a nwunye gị mụrụ jee jụgodo afa ọmụmụ ụmụaka afọ agwa gị nọ nke mmụọ na ahị ya dị n'eche ntị ọ bụ na emebe DNA so many of you na-eje DNA aka it's not your father ọgwa m wulie the other day somebody bịara wee na-agba m na ma na-ege my program otu nsegwu ya ọ sị na their father wee kọọlụ ya si na one guy jere mee DNA o wee bụrụ na first son ya abụrụ ya tụrụ ime ya o wee chụọ the mother chụọ the mother and the son nwunye ya chụọ nwunye ya na the son nwunye wee duru nwa wee naba o wee naluo village wee kọọlụ ya papa ya mbịa wee mụrụ ya mụ wee mụsị anya mụ onye ọzọ ya ọsị ya nke were ọsịsọ ji edunata nwunye gị na nwa afọ ozugbo gwa ọsị papa ya why reason papa ya wee gbuwali ya ka oyibo nsogbe wee sị ya na nke nwa bụ nke na ove ọ bụrụ m tụrụ ime gị papa ya wee na-asị ya na nke nwa bụ onye a na-ajụ m ajụ a ọgada bụ papa gị ọsị ya you are my father ọsị ya mana I am your father spiritually but biologically I am not your father mama gị tụtara ime gị n'ilo ike wee go the guy ike go the guy mama gị tụtara ime gị n'ilo I am not your father see but when I discovered I did not chase your mother out. I have never told you this. I am only telling you this for you to see reason with me and bring back your wife. Open the DNA test. Anyị niile nọ na social media keda no one DNA and then no problem packet to ime gị. Ndị nna nna anyị ba they see the amount. They notice all these things. They see the amount. Obulu na asị ka imebe DNA. Even in na social media na eme DNA. If you are not your father, endure the lot that you refuse to endure now. Ka ime ni even the ba na eme. That put DNA. Na ewu DNA. So many people amanzaza papa na azata. So name ka man ige feature. Obulu tata ko mo wa imebele ifa. I never support any cheating wife. It's an abomination. You know this year when you get you see millions. Without the one you have age what else spiritually, that thing is a poisonous food. Live in a little poisonous food. Reason with your brain. Even Camelania the saver. Even Nollywood Melania the saver. Let us know how we handle the dead. Ozu nede na mortuary itekola aka je ebupụta ya ka ịkwa onwe onye unu niile unu tili ma scissors ma mma ma azịza ma mkpele ma torch je ko no bozu aka no wapụta ọ na-egbu mmadụ ebolo a young widow it is very young digi no loge tata pụta echi nwụrụ you don't have any right ka ịnụ adị ọzọ oleze mana ọ gbabe nkwụ mu hulia